onwe ihe nchọrọ igosi gị na-achọ imebi ihe n'ụmụ oji na-akpọ ụmụ Igbo niile na-akpọ ndị ụmụ oji niile m na fadị na mma ụmụ igwurube okotu ka unu bịa n'ihe achọghị imebi ebe ma eze akụ Ejiofor nọ ebe m na nwanne unu ofu onye nwanne unu nọ so bịa na ka m gosi unu this property na-achọ imebi ihe kịta n'ụmụ oji. So ụmụnne m ebe a ka m chọrọ igosi unu ụmụ oji anaghị na-afụ unu ụmụ oji ka ọ dị n'akụkụ Mercy Girls Secondary School unu n'anya unu afọ ebe ọ dị na ọ dị ime the property bụ ihe na cover gate ọfụma ihe ime the property as you can see ebe a bụ ime ya ebe na-abụ ime the property. Now apụta na June 2024 my site manager onye na-manage property nwe n'obodo a wee bịakwute m si na o nwere ana na-ele mmadụ wetara ya n'ụmụ oji not the 200 plots. Nsi oke ngwa ka ije fia na-aga azụ ka anyị na-ekwu wee si ya ngwa ka ije fia ha wee dugide m durum bịa ebe a ha wee duru m jegburu onye na-akpọ engineer Emeka Enuhu onye ọkala etiti village n'ụmụ oji onye na-akpọ engineer Emeka Enuhu onye ọkala etiti n'ụmụ oji o wee kpọpụta dọkụmentị a na ebe a gwa m na onye nwe ebe a Peter Iluezuo na ya nwe ebe a na mụ na the man ga-afụ mbọsọ ga-akwa nne ya the man bata ịkwa nne ya ọkpọrọ m jee mụ na the man ekenecha anyị wee kwuwe biznes a na anụ nwa pa wee lesi m ebe a. So the man sị m mụ na PA ya kwube n'ihe ọ bụla mụ na PA ya kwutere isi oke that I should do everything through his PA n'iru ndị niile dum wee bịa. PA kwugide kpuchie weta account number the man Access Bank ihe afụkwa ebe a na ọmụme deposit nwere millions of naira kwunye since June last year next 2 months no mee 1 year mkwere ha millions of naira na account. Engineer Emeka Enugu ahụ bụ engineer na onwe ya maka engineer ahụ ọnụ ya na-atọ ka sugar oku aka ụtọ ọ na-akọ bụrụbụrụ ọnụ ya na-atọ ọsị m na onwe case na PG ụmụ oji na-egburu PG ụmụ oji na ndị ụmụ oji na-ebodi ya na ya nwegburu PG na-akpọrọ oku na Abuja na ya chọrọ ije Abuja mbiko m binye ego na ya jesiri na ebe IG mere invite na Abuja ka abịa kwuru ọnụ ya na ya jesi bata ekewego the agent mụ si na agent ego ya minus ya mụnye bi ego agent minus ya dị 500,000 wee were 500,000 naira tinyekwele ya nwa na separate account nke ya asị m na ọ gaghị abata ruo taa a na-epost ya dị m since almost 1 year people mụ na ha nwere business ebe a nwa ndị na-eso m n'azụ pig interest nyere m some money ife ebutechego mụ na afọ okwu till date mụ na ụfọdụ n'ime ha ka na-agbagharị till date only that na m believe na many people na-ego mbụ my followers they love me so much and ngwa ya na ihe bụ 1 ha mana 1 na ngwa afa bụ 1. Now these people ejide my millions of naira m wee pụta some days ago wee na-anụ kepu na onwe real estate ọzọ ha na-ekwu okwu ebe a achọghị iresi ebe a ihe nji bịa na-ekwu okwu a maka ndị real estate ọbụla achọghị iresi ya na onye nwe ya Peter Iluezuo n'ụmụ oji n'akụkụ side Mercy Girls onye real estate ọbụla achọghị iresi ebe a biko gbawa ka ọkpala gị ebe a nọ n'okwu. These people are holding my money. Engineer dey pick si call m nyene m number ọga isi na da akpọ ọga na phone ejego m na be Peter Iluezuo meet ụmụnne ya nye m number nke ọtọlụ ka nke tọrọ ya nke nọ Lagos akpọkọta na m oye nke otu a ka esi post ya dị m nwa be eze akụ Ejiofor ọzọ Igbo ndụ na-atụnye nke m ka onye ọzọ dị mma ka nwanne m onye Igbo onye ụmụ oji ga-ejide ego m for close to 1 year ego ada amụtala m anything nna akpọ engineer Emeka Enuhu onye ọkala etiti n'ụmụ oji ọ sị na na-etu eze Chinedu nna akpọ gị na phone na abuse my number block on my number iji millions of naira mkpụnye na account Peter Iluezuo na Access Bank iji 500,000 nke mkpụnyere gị in your own private account na-abụrụ ego ọzọ na-achọgasịrị gị ego nne iji the whole money you cannot pick my call na-epostere m na ọ ga na-abata taa ọ ga na-abata echi. Now nụ na estate ọzọ na-abịa na ha chọrọ irebe estate ọzọ here so ihe njekwa ụlọ kwa bụ na ana akịta estate ọ bụ na mfụrụ batala ebe a number one amamewu ihe police mmesu ya to court then egi kwuru ebe ha ngizie 10 years aka na-ekpe ikpe ebe a kwena nwe na-ekwu ọ bụrụ na ịbụ onye payload onye bulldozer wee kpọọ gị ọlụ ka ị bịa ebe a mala amalụ that you are risking your life ịghọtago because na ọ bụ na m akpọrọ ndị uwe ojii bịa ebe a fụ gị ma ndị SARS bịa ebe a ga-adishọn emega arrest ịghọta na-ekwu
Now, secondly, we're going to put the matter court. Obu no natural no de ka settle on. Ama no ga afu vida because ndu moji niile since mbi wele mpo ama mmado na ngopte gona na nu moji. Enwebe ho bosim go see property nu moji nwe problem with ndu moji. Umoji so na village no ni dem mili. Obugodo na ha na neighboring village ya na enwena na ha na azo. Je ikpa ho fuma ikpa ma manata ndu moji. Ada azo ye he enwe ho. Samazu ka mmesi ba na nke piti ilo ezuo. Nke adi iche. Umoje nwere bad record once ni 10 million no way to the consign. I'm a living witness. So piti ilo ezuo n'umunnia na PA ya be emeka mara mi fe mmele unu. Unu jijide go msi soba 1 year. Millions of naira. Unu ejidie. Si soba 1 year. Millions of naira. Na wari na ata afu. Na wuchi ugwu ye meri ho. So yen na gunu bia ne ka isetulo. Bia no ka isetulo. Real estate of na tiele ga ba. Je na lo fe go governor tie ga go already. Because mfure na na abalolo ekpam here. Then we turn on lawsuit.